eguzobego otu akpọrọ Healthcare Equipment and Allied Products Providers Association of Nigeria HEPAN mpara zone Onitsha n'Ọka ebe Chief Damian Onyekachi tụrugo dịka onye isi oche nke ndị isi otu ahụ dị mmadụ 6 ma bụrụ otu ndị isi nchere oge. Ndị ọzọ na ya bụ otu gụnyere Maazị Oliver Ugwu onye nchịkọta, Dr. Ibe Ugbo odeakwụkwọ, Maazị Ahụbara Eze Ama Obidigbo onye na-afụ maka mmekọrịta n'etiti otu ahụ na ọha na eze, Dr. Humphrey Obiefule na Dr. IG Ekenechukwu. Onye nta akụkọ anyị Chukwuemeka Mmọdịlem wetara akụkọ a nke ị ga-anụzi ugbu a n'uju. Ọ na-eguzobe ya bụ otu onye isi ha n'ala anyị bụ Naịjirịa bụ Maazị Ifeanyị Nwankwọ kọwara na ha ga-arụ ọrụ ihe dịka otu afọ ma gakwa n'iru gwa ha ka ha na-anabata ndị nwere ezigbo agwa ma bụrụkwazịa ndị ga-enyere ya bụ otu aka n'ime ya bụ otu. O mere ka amata na ya bụ otu achọghị ndị na-arụ ọrụ n'ụzọ na-ekwesịghị ekwesị ka ha wee nwee ike gaa n'ihu na-eme nke ọma. Ọ gara n'ihu wee mee ka ha mara mkpa ọ dị na ha ga na-eleta ndị otu ha anya site na ị na-eme ihe ga na-enyere ha aka. Ihe kacha mkpa mgbe ha na-arịa ahụ, mgbe ha chọkwazịrị enyemaka ha, ya nakwazi mgbe onye otu ha nwụrụ, ka ha na-egosi ha ezigbo omume. N'okwu ya, Maazị Onyekachi kwere nkwa na ọ ga-aga n'ihu rụọ ọrụ dịka esiri tụọ anya n'aka ya ma rụkwazị ya n'ụzọ otu ha kwadoro ka ha wee nwee ike kwụsị ndị na-ebubata akụrụngwa adịgboroja na steeti a nke na-eme nnyocha emere n'ahụ mmadụ gharazie ị na-enye ihe a chọrọ a ga-eji gwọọ onye ahụ ọrịa. N'Ọka, abụ m Chukwuemeka Mmọdịlem.